na igosipụta ihe dịgasị iche iche mmụọ onye agha na nwanne ijikọta ọnụ na ịbụ ezigbo ụmụnne ndị n'Igbo kọmuniti nọ na nso a wee jikọta aka ọnụ lụọ ụmụ ihe dịgasị iche iche ha ga-eji wee nyere onwe ha aka dịka ihe metụtara ezi ọnọdụ arụike. Ya bụ na ọgwụ alụ ka a gbapere site n'aka Gọvanọ Chukwuma Soludo n'ebe ọ nọ wee bụrụ otu ihe ga-enye ndị mmadụ ọnọdụ arụike nakwa ilekọta. Ka anyị wetara gị akụkọ a n'ebe o zuru gị site na studio anyị. Ya bụ ụlọọgwụ ahụike bụ nke enwere akụrụngwa dị iche iche bukpo na oyoyo na-eweta ọgwụgwọ nye ahụike ọbụla ndị na-abịa na ya ga-achọ ma bụkwara nke a tụrụ n'anya na ọ ga-eweta ọrụ nye ndị bi na gburugburu ebe ahụ nakwa ndị ọzọ gasị. Mgbe ọ na-agbape ya bụ ebe ka Gọvanọ Soludo nọrọ too ndị obodo ahụ maka mbọ ha na-agba ịkwalite mmepe n'obodo ha ma kwue na gọọmenti ya ga-aga n'iru ịkwalite atụmatụ ijikọ aka ha na ndị obodo gasị iji weta mmepe tọrọ atọ n'ime ime obodo. Ọ nọziri kwe nkwa na ya ga-agazi n'iru wee bonyere ndị otu ahụ aja n'ukwu site n'ịgba mbọ hụ na arụrụ ụlọọgwụ ahụike ndị ọzọ na ogbe dị iche iche n'obodo ahụ ma kwukwa na ya ga-aga n'iru ịgba mbọ hụ na ewetara ndị ọrụ ahụike na ya bụ ụlọọgwụ n'Igbo Community Hospital. N'okwu ekene ya ka onye isi otu n'Igbo Town Union bụ ọkammụta Tony Nwokoye nọrọ tụọ ndị be ha ahụ ndị nọ na mba USA maka ijikọta aka ọnụ ijiri ya bụ ụlọọgwụ bụ nke o kwuru na ọtụtụ ndị mmadụ n'obodo ahụ ga-erite erere na ya. Onye isi ọrụ ndị be Gọvanọ Soludo bụ Maazị Ernest Ajụghị kọmishọna na-ahụ maka ahụike bụ dọkịta Afamobidike, onye isi ụlọ ọrụ strategy execution na evaluation ka gọọmenti Anambra steeti bụ Maazị Emonilofọ nakwa onye isi oche otu bọọdụ n'Igbo Community Hospital bụ Chief Innocent Akụbuo bụ ndị dị iche iche bịara ya bụ mmemme mgbapụ ụlọọgwụ.